The emperor, the conqueror, the champion, the lion is here. Trendybeats.com. Zobu zobu, enyimba master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Omarunga basi, oneme kasi. Omarunga basi, oname kasi. Ebube dike, ibe dike. Wani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Onya ne kumaki aputago. Anga na bwebo na tani. Omarunga basi, ona mekasi.
Bishop Oraukwu. Ogbuagu gozie Bishop. Hey! Omeleme. Hey! Omeleme. Hey! Bishop. Asi iwere ego. Omeleme. Oh, eziokwu ihe ekwu ka a na-eme daalụ. Ọ na-anya nri. Obere. Okwu na-esonye na gas. Makana wana kere mniane lecha kwa lade Iwa-Ji. Hai. Eno kile kwa chalo ndo mwado kebezi yoku. Olu kana chuku waka wana neko na mataha noke. Jecho ke business ya ndo kwa na business. Olu mweche kwezi yoku. Makana wana neko na mweche wana mulaka joka fai. Only God had done that. Oh, God, I'm from the yard, God had done completely no local. When the mother came in, so go to the support. Mobility, go to the support, please. What do I say? Come on, baby. You know, you never saw the mother, so go. One of boy na go out, I know I got any. I had any one. I know Marco. I know that this is when I look at Hannah. Hey, it's a good day to the Lego to my contacts. Who look at the reason why he gets so hard again? I took a make a trade, I took a make a catch over the contacts. But they have to contact the lawyer talking about I don't see no Galanya. If you want to buy
joy for body. I say anything them do not go do it, no not go do it, no not go do it, no. Anything them do not go do it, no not go do it, no not go do it, no. I don't change my name for body. That's all. The great Akudo Dodo. How to put and kill. What a place. The most of the people have been. You know, I show this in Toga Casim. Better to there. Come on, guy. Yagazi, my honorable. Yagazi, Akudo. My honorable, I greet you. Yagazi, no. Mmiri Ari Ugwu. Take you know. Manu Mola, can't you? Mamola, maybe I'll come and maybe too much. My honorable, what's the Mola? Oh, you took over Tagogo. Hey! I don't want to live for work at Yelly. Oh, what you do? The more people come on, too much. What am I? Hey! Go the mom have more platform. I'm on a job. I'm in the Diogo. And what do you think is said again? I'm more than looking more than one of too much. What am I? Can do the my honorable. But the great ambassador of our time. And then they get another badge of what Jake Girls. Oh, they got you was all the get us a cat of every was the one I don't know. Who did you put up for the only my way, for sure. I could get to my boss. If I can come back, I could learn on the kids of Osaka, make it go. I don't talk at China against you, was a guy can I go to Labunda, so they can hack over. I couldn't do more. God bless you. He can let the Nabata if I can make. Open the belief will not open a gun and swim, we go no, we go come. Mmiri Ari Ugwu to Sirika. Okay, say, we'll be on there. Over there, look over the weekend. Ododo in our room. Ododo. Akudo. You put it up. Akudo. You go on the Anamolota. End up in the Mother Amodoko. End up in the Nazi. You put it.
atụkwe baịka anyị nọ ododo akụ dị ịgbakarịkwa na mmanwụ n'egwu ha ododo etu akụ dị ịgbakarịkwa na mmanwụ n'egwu a etu akụ dị ka mmanwụ karịa gị akụ ododo ka mmanwụ karịa gị n'egwu a ka ele bụ ihe a ọ gbakarịkwa na mmanwụ ododo nke anyị ọ na-agba egwu abụọ na-awata ihe my father God bless you akudo ụlọ dịka na chukwu Chineke nna gọziele ndị na Jizọs n'elu nwa ya akudo bịa ka ntị gị uru ka na chukwu ka ntị gị n'ọrụ ntakịrị bụ ọkpọ ọbụla daalụ ime ka mma nnukwu ọga dịka aka ahụkwala nwunye gị na-alụ gị na anabata ezigo last month I bịara tie commissioner Ogbuagu Oraukwu wee na-eche anya Igwe nke asụ eche ya gbagote na ọbọsọ ka echiri last month eche na a ga-eche mmiri na Oraukwu the member of justice sị na ya gara mkparị ya maka ebe ọ bụla nwanne anyị nọ anyị ga-echekwa
Guys, so far witness la Igwe. Guys, the people look at here. Bueno, people na como Ogaraburoke, que por a frente. Bueno, pelo que me fui hoje, uma boa Ogaraburoke a frente. Como que a frente vai cá? Ah, não sou mal. O coelho vai que já é capa. Ah? O coelho vai que já é capa. Fala só. Ona coia do padisi. O Igwe, hoje na era que grai. Como vai explique? Ndị na-eme ka obodo na-aga n'iru, ndị na-asụpọtụ ife a na-eme n'obodo. That is Ogbuagu na-eme ọfụma in general. So, wee si na tata bụ awam dị ọrụ ukwu, ọ bụrụ ọsọ ya nwa with ndị ọzọkwa agụrụ ha ọnụ maka na onye na-eme ka onye si eme ka a na-agba ọyị. Wee si na tata na aya etu a gba ha nzu obodo nwa na ndị na-etu anọ ifugie chọrọ ọnya ka anyị wee zukọta ebere na-ebere ya na echichi ya ejiri tata maka na ejiri ego ọfụ tata gba ya nzu ọfụ tata o wee si na ya dalụ mmiri na-alụ ugwu mmiri na-arị ugwu mana ọgwụ nwanne Ogbuagu siri ike ọ na-eme ọfụma ebere na-ebere ya bụ na ọ ya adịga nka zekanụ nka maka na echichi anụ ọzọ iwe zee n'ọzọ wee zeka nka chọọ ya ezeka nka wee ka anyị nwa ụmụnne ya anyị nwabụ ndị ọyị ya ka anyị bịa tata wee ka anyị bịa n'ọyị ya wee chọrọ ịnwe aṅụrị ya ọnya ka anyị na-eji wee nọ tata wee na-enwe aṅụrị n'alụ Aguro
Chukwu fụrụ onye ahụ n'anya. Maka na otu anyị hụ mba si eme chọkwa ka ọ chọkwasị ọmụma na mma wee kpọtara anyị ugwu anyị. A na-esi n'ala wee rite Ogbuagu amaala izizi. Ogbuagu Oraukwu. SP chairman. Mmiri na-arụ Ari Ugwu. Na nke ikpeazụ a. Onye batara ọfụ mkpara wee kwuo onye mkpara atụ Oraukwu ikwu ihe ozi apụta ndị ahịa ọkụ ebe ahụ. Ihe ọbụla ihe niile ahụ nke bụ eziokwu ọ bụkwara ka esi enye mmadụ ihe ọ na-esi n'obi mana ime okenye mmadụ na ya ha ọrịa ka ndị wee wee kwụsị na o jide onye mmadụ ihe amaghị na bie ezigbo ihe amaghị na bie ihe ọma akụrụ ya ka ọbịa ọrịa ka anyị na mmadụ ọrịa ka anyị na mmadụ so ihe anyị na-ekwu na Chineke ya aga n'ihu na egwu ya bụrụ anyị ifugo na ịgụ mgbara fotu anyị si eme anyị ama dị laikiri anyị onye apụtara iji wee ụmụ mmadụ ya egbu oche ebe a ihe anyị emebeghị mma nke bụ eziokwu anyị ma ebe a n'oge aṅụrị
na-ekwu okwu unu ịnọkọ n'abalị maka obodo na-eme ka ịnọkọ n'ohere ahụ mana ebe ohere dị kịta anyị ga-enwe maka obi bisa ahụ maka unu dị olumlọ and obi bụrụ msa ahụ and this is what I'm about unu na-anyị na fụ na echichi echighị taa ka e ga-esi etoro ichie ka nkere ndị a na-echie na nkere onye na-echie onye na-echi echi bụ igwe be anyị ọ na-ere ewụta ma dinye kabinet na-emalite spọt uji nke ha mere wepụ na usoro ezigbo ama wee nabata m bụ na ahịa nabata m na kabinet obimusa nwere mgbe a gwara m ya ha dịbere ha Mmiri
eworukwa and all ndị njem ya ana m ekene Igwe oyi nke mere ka ọ mụrụ ya dị site na m ewere ya bụ ọnụ nwa ya nụrụ ya na-adịghị ọha karịa ndị obi adịrọ mma ogbe ndị obi adịrọ mma mana ekpere mbụ na ndị obi adịrọ mma obi emecha megị dị ha mma so na-azị ka anyị na-eme jiri na-abụ ihe eji enwe alụ nke nwere edozi obodo dịka anyị nwere ọnọdụ ata ekwuru na anyị ga-agbakọ mbọ karịa ka anyị na-agbakọ anyị mgbe dozi obodo na-ekpere anyị na-asị gị nnọọ Ogbuagu Oraukwu onye ejizi mmiri na-arị ugwu na Oraukwu wee mara dịka cabinet chief from today on. Na mgbe ọbụla Igwe na-eme ihe ọbụla ị ga-eso wee mie nzukọ ọbụla a na-eme na Palace ga-anọ na ya ebe ọ na Igwe na-eji ị ga-esi eje. Yes, ekele ihe atụziri anyị n'aka gị bido taa gaba na Oraukwu na uru amada n'ebe dị iche iche maka na a sị na ọ bụrụ oge onye nara ede ma onye onye na-eme ka eji mara ya. Kedu ihe na-atụ ya n'aka bụ ezigbo omume nke ndị bụ na mbụ eme na ndị kwe nkwa na bụrụ tata gaba na mma ha adị ebe ọbụla nke na-eme mgbe a na-awapụta uru amara dị mkpa maka na omeghị ofe ahụ chere uru amara for 8 years emekwara m ọfụma maka na president weta sonye ntorenye obodo na ndị anyị na-eto m na-ekele m maka mgba mbọ ndị my own time ịma mbọ na-edozie obodo uru amara ka ọ dị mma abụrụ m ụzọ ebere so melete ndị my own time onye ekwekwe ekwere na baanyị adị mma ndị manyekwara ọrụ ọfụ ebe anyị kwụsị anyị na-ekwe onwe ike dị mma ogbe dị mma maka obodo adịkwuo mma eke ndị na-ekelezi n'ụbọchị taa ma ndị jijere gị ihe ma ndị gbara mbọ fụ na ọnọdụ a bịa na mmezu ndị na-ekele buru ibu na mgbe a na-ekele karịcha eze oyibo nke mere bụ ihe emepụta adabere reality ekelekwa ndị ọhịa ndị isi ndị kpụrụ ọrụ mma ihe dị mma ihe na-eme ha nụ ya ejiri ọzọ mgbe ejiri echi obodo ekelekwa ndị mbara ihe na-eme n'aka maka na-eri n'aka aka nọ elekwa anya taa ụmụnna m zuru ezu ndị ọtụtụ biri anyị n'anya ndị mmadụ ka ndị si mba bịa agụta ọrụ so n'ọgụ onye ọzọ oke anyị si gị nnọọ eso m na ndị na-agbara gị agba ị na-eme ọfụma yes maka ebe ọbụla m tụrụ alụ okwu maka ya isi onye erighị ya zọrọ azọrọ ị na-eme ọfụma 8 years for the good and good of uru amara itinyere ego tinye ụzọ ụjọ iji ụkwụ tinye ihe niile ma Chineke ahapụ ọrụ Chineke ya agọzi gị ọ ya adịrị gị mma n'aha Jizọs. Lọrọ a sị na ugoro olubu isi be dị ihe olubu koro dị ihe nwoke fụ nwunye n'anya nwaanyị eme gịnị akwara efe ndidi ire nwe aṅụrị. Kedu ife ị ga-agwa anyị n'ọkwa gị na di gị banye n'ụbọchị taa? Kedu ife ị ga-agwa anyị n'ọkwa Chineke bunyere unu n'ụbọchị tata? Kedu obi aṅụrị gị? Kedu ife ị ga-ekwu? Yes. Igwe
Solid Umawara, solid Ogbuagu, solid international. I had a regular one. You have off more. I get what is on that. Yes. Ask about Ogbuagu. Now you be able to 10, man. That's a 10. Yes. I want to go here, David. When you're a beer, you want to be a how Chineke mere ka ọ dịrị etu ahụ. So na ihe mmadụ na-ekwu bụ na ka e mere nke a ka ọzọ mekwa ihe ọma mekwa ọzọ ada agwụ agwụ na mmadụ zọrọ ome ọkachie na ọ ga-adịrị gị mma. God bless you. Ka anyị mmadụ onye bụ n'ife a na-etu gị. Also, Mmiri akere nọ gị n'akụkụ na-amụsa ihe a. Ala ụlọ ka ebe n'afọ gị. Solid lady, solid Ogbuagu, solid Ogbuagu. Ogbuagu Oraukwu. Tata bụ nnukwu ụbọchị, the 6th September 2025. Oraukwu niile as a whole. Yes. Kedu ihe mere n'ụbọchị taa na ndụ gị? Tata bụ ụbọchị dịka Igwe ji echichi taa. Other years I didn't change I didn't about the million years. When I said I do to work the ball, put a tata away jacket when they come and knock at you. What was a long way? Yeah, if you can't get the money in it, you go buy a gaba. Messi Apostle Chinyereze born on the 6th of September 2025. I don't know Ogbuagu Makata Oraukwu performed by Igwe Chinyereze too. High Chief Okwudiri Umeji Ogbuagu Oraukwu Mmiri na Ari Ugwu Oraukwu bụrụ ọrụ ọ na-arụ akụrụ nye ndị ma ọ na-arụ ndụ ọ na-eme ife niile ọ na-akwụrụ ma azụ ụkwụ akwụkwọ ọ na-azụ ndị ụmụ ajụjụ nwaanyị ihe dị iche iche ọ na-eme Chineke wee sị ihe ndị na o mere na a ga-enyere ya aka ga-ebuli ya elu wee chie echiche nke Igwe na-echi is now a cabinet chief of Oraukwu Kingdom. As Ogbuagu congratulations in this new enthronement. I call it more and more in Jesus' name. I can move Messi up. More than